ọnụ anyị ji m n'aka anyị ka nọkwa na-eche ka anyị gachaa obere ezumike abata ọ ka bụkwa n'ụtụtụ ọma na isi mbido telivishọn ebe ihe niile na-eme kedu isiokwu ahụrụ wee kwawa okwu tata anyị na-ekwu maka otu ezinụlọ ụmụnne ụmụnna ndị enyi na ikwu na ibe ga-esi wee na-elekwa nwatakịrị nwere ọdachi ọ nke gbasara anya ntị nwatakịrị ịmụrụ ọ bụrụ onye ngwụrọ anyị ma na ọ da-adị izi mana o nwere ka ị ga-esi wee mee ndụ adịkwara gị mma dịkwa ya bụ nwatakịrị mma tupu ị na-ama ihe na-eme ọdachi ahụ ọ dịkwa ka ọ ga-ebutere ezinụlọ mmepe ụzọ anya ọma ịma na ị nọ na-ekwu o nwere iji ịkpụ n'ọnụ tupu anyị ejewe ezumike mgbasa enyi m nwaanyị nwee ọdachi na nwa nwaanyị ịhụ nwa nwaanyị ụmụazị niile ọ mụsa ụmụ akasa mma na ọdachi nke nwa abịa mgbe a mụrụ ya ọ nọkọta ebido ime ọtizim adị oge ụfọdụ ọ ga-eruchebe 18 months tupu ịfụwa the sign maka most times ihe ọ na-eme affect bụ development dịka ije ihe niile so ịma na mgbe ahụ nwatakịrị rugoro imewezi ihe ndị ahụ ịhụzie na nke ga-ada eme ya ka ị ga-abịa jụwa na ọ nwekwa ka ọ dị mana mgbe ahụ a na-ekugharị nwata ihe niile nwere ike ịma nji ike mata ihe na-eme ihe na-eme ihe na-elewe amadị ma onye nọ n'ụba a na-amụ mmadụ a na-ebu ya abịa ọtụtụ ihe na-ebutekwa ya mana ịma na ọ bụ ihe na-ebute ya ka anyị na-ebuta mana oge ụfọdụ ofu n'ihe ndị na-ebute ya bụ ahụ nne na nna dị m n'ọdị onye na oge ụfọdụ a na-asị Chukwu mere onye ọbụla ebere ka ị gaa dị n'oge mụọ nwa n'oge o nwekwara ebe ngụta ha sị na ikuru ihe ọjọọ mgbe nwaanyị dị ime pollution o nwere ụfọdụ ihe ị ga-abụ nwaanyị kwuru mana eziokwu bụ na ndị ọkachamara apụtabesi na-ekwa ihe na-ebute ọtizim mana ihe natara na chi mmadụ ada anọkọta ọ bụghị ọya a na-ebute na-apụta onye mmadụ na-eji apụta na chi nne enyi m nwaanyị m negide ya oge ụfọ ebe m na-emere ị gaghị akpọ enye ọbịa mana ọchị papa ọ ga-echegodo ka ebe m ga-edobe nwa kedu ihe ga-emebi tupu mbata maka oge ụfọdụ ha na-adị emebi ihe a na-emebi ihe ịma ha wiwe gị nga na akụsasị ihe niile ha jide onye ebe ihe mewi ga-eji nwayọọ mama ha yọma ha adụkwa ọdachi ọzọ nke m na-elekwe nke na-enye ụmụazị nsogbu ime ụmụazị na-aga ụlọ akwụkwọ ị na-elekwe ha mana ntị ha anaghị anụsa ihe onye nkụzi na onwe akwụkwọ na-elewe anya na ka ihe mere m na-agwado nwa n'okwu ọ na-ele m shi ọkwa ịnụ ihe a na-ekwu gị mata ụdị ụmụaka ịmụ nwata ị ga-ama ị na-agwa okwu ọ ga na-ege gị ntị ji nwa ya gaa lewe anya kpọgo ụlọ ọgwụ ma ama ntị ya enwe ihe nụ maka eme nwata mma oge ọ na-eto eto ihe a na-ewepụga ma amụọ nwa meme amụ maazị ma n'imi ma na ntị ịma na nwa mepụrụ eke nne na nna amakwa ọ na-eto ha na-ele ma ọnwụ onye na-anụ ihe mmadụ na-ekwu ama na ihe a chisi nwa ntị ọ ka a na-eji akwụ ime ọnwa na ebe gị nwawu nwoke na ọ na-ele ma nọọsụ ahụ dọkịta nke na-amepesi ya hụ na o mepụrụ ya nọ na ntị ya na-afịcha ụmụazị ntị ndị ụfọdụ anyị ma ọnọma nnọte aka o meje ntị kpọchie ọkụchi ebe a ọ ga-enwe n'ihe mere eji si amụọ nwa ka ewepịa ọkwa a na-agba asị gị gote ihe eji amụ nwa o so n'ihe a na-egote nwatakịrị pụta ha na ozugbo nche etinye ya pịa mịa ihe na ifukwe ọ na-anụ anyị ga-ama na ihe na-ekwesịghị ịdị mmadụ na-ahụ mgbe nwa nọ n'afọ ihe niile na-ebe ikọ alụ ịma na nwa na nne na nna elekọta na ọ dịka ọ na-ana ntị akpọ ya ga eleje na ihe a mesiwe n'ntị n'ime ịma na oge ha amịma ya amịma okwe ihe ezigbo ego maka nwatakịrị etolitego ha amaghị na nwa onye afịsịrị ntị ha jesọ nwa obopụta ụwa a na-agwa ụkwọ na-anụ ya amịgwa ya ọ dịka nwa na nwa etikwere mkpu oge ewepụ ya maka afọ ofu ọ dịka ebubugara ibu ọnwa ka anyị ji ele okwu a n'ụbọchị taa na ị na-ele nwa gị na emenye dịka ọdachi na-abịa nwa lewe anya ji nwa ya kpọkọta nwa lee ma ọnwụ mgbe amụrụ ka ọdachi a bidoro ma onye obupụta ụwa ịma na ihe mebụ na ebe anyị nwa nọ n'ụwa mepere emepe ụmụaka na-eme ebe ahụ Chineke gọziri ha maka na ebe ahụ amụpụtakwa ha na nwa mgbe ọ na-adị mma ikwu eziokwu Chineke gọziri ha n'obodo a enwere ụlọ ọgwụ onye na-eme ihe ndị a ehighị nne ebe ahụ amụpụta nwa ọkwa ofu onye na-eme ihe ọchị
tinyere mgbe nwunye ya jere obodo oyibo jee mụọ nwa ọ sị Chineke na ịmụdị nwa ebe a na ọ na-abụ ebe a 2 minutes aṅụrịwago na nwunye ya mụrụ nwa mana tupu ya afụ nwa ya na oru 3 days ajọ ike a na-eme test esi n'ebe nke eje nka maka na ebe ahụ ha mana enwere ọtụtụ ihe na-eme n'afọ ana ụmụ ọdachi anyị na-ekwu okwu ọ dịka autism anyị na-ekwu dyslexia auditory processing disorder language processing ihe ndị a niile ịchọpụta ya n'oge nwa ahụ ga-ebi ezigbo ndụ nke language awụ ire ahụ nwere ebe ụfọdụ ha akụchie ya ụmụ ndị na-ama n'oge etinye mee gị na ibepụ ya n'obodo oyibo ebe mepere emepe amụọ nwa a na-enenecha ihe niile so that ọ bụrụ na nwa nke nwa ahụ bụ bịa ebido n'oge ebe na o ji ha ọsịsọ ebe amụọ nwa amụọna emedi na-amụdụ taa asị ha alawa gịnị ị na asị ha alawa eleube nwata anya ama nwa emeghe nre na ntị eme nke nọ n'imi ime oge mmụ adịda mmụ anyị ama m na nke a na-amị n'imi amịpụghị ya ewo amụkwa nwa mbụ nwoke mkpọ ya lawo ka anyị na-anọ ọ na-ekwu m ọ na-ekwu eko ịmakwa ike ka njọwa ịgbagara esi ịma ihe niile a onye ọ dịka ọ na-ekuchikwu mlekịta nnu na ahụ nwa na tọn blu ọnụzi asa ka ya nkụzie kpọmadị m sị ọbịala nwa ọzụga ihe ọsị ama anyị bụ egama ịmana dọkịta ma wegidere nọọsụ iwe ọgịma ndị nọọsụ na-akpọ ndị nọọsụ Eliza nke ha na-eme ụmụazị a na-amụpụta na aka nkụ ọ na-adị oke ọsịsọ agaghị enwe ndidi leba anya na nwa mee ihe ha kwesịrị ime ịma na ọsị ya so nọọsụ a wepụga nke nọ n'imi nọọsụ wepụga ofu nkọnkọ imi hapụga nke ọzọ maka mgbe niile obi a na-afụ ha ihe abịghị iji obi gị ji mee gị n'ime ọkwa mgbe nwanne m mụrụ nwa eshiri m ọnwụ sị ha na m ga-anọ ebe ahụ maka na ahụjugo m agụkọtago m akwụkwọ mara ihe ha na-eme ịmaka nọọsụ tinye nwatakịrị na agwa eyi meshin kwara nwatakịrị tụọrọ m n'ala nwa na-erube miniti ise o si n'afọ pụta ana m agwa gị eziokwu ana ihe na-ewute m bụ gị nwa nwetụrụ obere matụ ihe na-eme isi ha mee nka ha na-abara gị mba ị na-aba mba o nwere ike anyị ọbụla gụrụ akwụkwọ ọkachamara dị n'ụdị mana onwe na-ama ihe niile o nwere ike mgbe ahụ maka na ị nọ na pressure ichefuo ihe onye a nchetara gị ime gịnị ime ya ịpụtasị ha imego nke a ọgasị gị a ga-ahapụ aka na ihe awa ọrụ ya nsị ọ bụrụ ọrụ gị na-eme nke ime kịta ọrụ gị bụ ịtụ ụmụaka n'anya otu a ka ọ na-esi abụ ọ bụ na mmadụ anọghị ebe ahụ nwa ha nwụọ akọ akụkọ sị gị na amụpụtara nwa nwụrụ anwụ ịmakwana esonye eme ihe ọdachi na a na-ekwu ekwu gịnị ụmụazị dị iche iche nwere ọdachi na a na-ekwu ekwu ndị na-elezi a na-akpọ ndị nọọsụ Eliza ese eme ya nwa ahụ dara n'ala mgbe ahụ ọ bụ na ọ bụghị na ka Chukwu si arụ ọrụ nwatakịrị na-ada were aka ya dozie onwe ya o nwere ebe ọ karị ebe ọ kụrụ okpuo isi ọ bụrụ ihu ka o ji daa o nwere ike o mee ka o si ekwu okwu o ruo echasị na nwa ọjọọ nke a mụrụ ịma mmanụ obere eneru ha anya ọwụ Chineke na-eme ihe niile ama ile anya ndị nọọsụ Eliza na-asị amụpụta nwa eke ha so eme ụmụazị a na-enwe oke ọdachi ka ọzi ndị nne na nna ịdị ime nwa gị ka na-erute mgbe niile ịtọ na-enwe alcohol aṅụ siga ama m onye ahụ anụgokwa maka ihe a na-akpọ teratogens ụmụ ihe ndị na-emebishi ụmụaka n'afọ ị nwere ike gụ nwa gwa ha agwa ịbụrụ ọkachamara ọ gbasago nwa m ị na-ekwe m nwaanyị bịara ụbọchị mbụ na-agwa m ahụ m nwee na-ekele nwesa nwa m otu ahịa ọ na-eme ka ike nwoke ihe ọsọ ike nwoke ya na-enye stout na ọ na-aṅụ stout n'otu nwa nọ m stara stout m sa awụ ọgwụ ebe ike nsị nwa na-aṅụ stout m sị kemgbe o bido nwe ma stout ọsịka mgbe ọ nọ n'afọ abụọ na nwa lụta ụwa wụ nna di ya na nna di esi eme ya stout ịgbawa stout ị na-enye obere nwa ọsọ oge ọ nọ afọ abụọ agbaga na bọtụ ahịa ọṅụ so nwa m nyebetukwa stout abụọ na bọtụ nsa awụ ọgwụ o jikwa ya n'anya isi nsị manye me ihe imego na ahụ nwa egebara amanya ya ọgwụ Chineke mere gị ebere na Chineke mekwenye ebere na nwa na ịdamejigo intestine ya niile so nwata nta otu ka ị na-enye stout so ọnwụ agadi nwoke onye gwa gị elebede ya mgbe ebido nwata onye nọọsụ dozie nwa gị lajie nlo gị ji aka gị mekọta ya nwa na-ama mpụta nwa nne na nna n'ụdị na ebe aha lewe nwa anya ji anya gị lenye ndị nọọsụ na-eme na-ajụ ajụjụ ine ụfọdụ ịjụ ese si biko nke a na-eme
kedu ihe bụ nke a na-eme, kedu ihe bụ nke gị bụkwanụ nne dị ime, biko ịdịrị ime ịga antenatal agwa gị ihe, gee ntị. Ọ bụghị ndị nọọsụ gwacha gị ịnata onye nke akọrọ gị onye nke ọ bụ ụfọdụ ndị ụlọ ọgwụ na-agwa gị ihe ka ahụ nke gị dị. Ịbụ nwaanyị abụ nwaanyị, onye ọbụla nwere ahụ ya iche iche. O nwere ike ihe gara gị mgbe ị dị ime ama ngara m, anyị bịakachasị ụlọ ọgwụ lata, nwunye di gị abịa gwa gị gịnị, gbagha nkịtị mgbe mụnwa dị nke m. Nne na nna biko nụ, mgbe ị dị nke gị na mgbe ọ dị nke abụghị ofu. Onye ọbụla, nwatakịrị ọbụla, afọ ime ọbụla bụ ihe o bu abịa, maka na ọkwa na obere mkpụrụkpụrụ ihe ndị anyị na-enerere anya na-ada eme ụmụaka amụzi aha ọ dị mma